Ụtụtụ ọma Igbo ndị nwe m, ekene m ebe ọ bụla isi ekulite. Ana m asị na Chukwu oke abịa ma ya bụ chi gị ma mekwara gị ebumnobi n'ụbọchị nke taata na ejiri mara ndị bụ Igbo. Anyị na-asị ụnụ bata nọsi ike n'ọnọdụ ihe omume ndị ejiri mara ndị bụ Igbo. Anyị na-asị ka anyị kpọrọ wee gaa mba maka na ihe ala bụ oke mba. Bịa sonyere anyị etu anyị na-agbaga obodo a na-akpọ ihe ala. Ofu ihe bụ ihe siri ike mana Igbo ma etu esi eme ya. Ihe ahụ bụ iri ji. Ụfọdụ na-akpọ ya ịwa ji, ụfọdụ na-akpọ ya ike ji, mana anyị ma na Igbo sụchakwa ofu ihe ahụ. Ndeewo nwanne m, soro m ka anyị jee ihe ala maka ihe ala bụ oke mba. Onye nwe dị kedu atụkwu anyị nọ? Onye nwe dị amụrụ atụkwu anyị nọ? Mmadụ nwanyị Ihe a bụ ejirimara ndị Igbo. Omenala Igbo adịrọ ịbụọ, ofu ka ọ dị. Obodo na-asụ n'olu n'olu. Ụfọdụ na-asị na na-awa ji, ụfọdụ na-asị na na-eri ji. Ma tata, ihe a bụ ntọala kpụrụ ka a na-atọ n'ụbọchị tata n'ala ihe ala. Soro anyị na mmemme a, anyị achọpụta ihe bụ omenala ndị Igbo. Chineke anyị na-ekene ego anyị sigide emedeme etu isi gaba anyị teta. Ọ bụghị esila na anyị ji anọ kọọ bụ rie. Anyị na-ekele gị etu isi mee ka ahọ koriri obi, ọ bụ ya ka anyị wepụtara. Ọ bụ sọsọ gị nwere ike imere anyị ihe anyị adị ndụ kọọ ihe adị ndụ, wepụta ihe anyị riri, ihe anyị kọrịrị, ewerelaghachi Chineke deemedeme. Ana m ekele gị, ana m egozi afa gị maka ihe mere palace ma na ihe ara niile. Biko nna, ji anyị awatara eni a anyị ji eri ya, o ji eju anyị afọ. Onye ahụ ji adị orie ya, o ji eju ya afọ, ọ ji agwụ ya ahụla ya ni. Chineke etu ka anyị ji esila adị anyị na-ekpere gị etu ahụ ọzọkwa etu ka anyị ji esila eme ya. Duga anyị, chebe anyị site n'afa Kraịst onye nwe anyị. Iri ji ihe ala. Ọ bụ mgbe ọnwa 9 dị na mkpụrụ ụbọchị 10
n'otu ka mba niile nke ụwa zukọrọ n'obodo Ihiala site n'ugwu na ndịda, site n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ nke ala Igbo, nakwa obodo niile na mba niile dị ya gburugburu. Mana mbụ, e nwere ememe nke ụka Mass n'ụlọ nzukọ nke Katọlik dị na Ọdata Ihiala, bụ ekpere nke eji malite ya bụ mmemme Waji Ihiala. Ehihie ọma Maazị President General ekene ngo n'ụbọchị nke taata, ndewo sir. Biko ihe a bụ mmemme nọ na onyonyo ejiri mara ndị bụ Igbo. N'ụbọchị taata anyị nọ na obodo a na-akpọ Ihiala, and anyị bịara fụda na Ihiala nọ n'ikem n'ụbọchị taata na-eme mmemme awamuji. Ụfọdụ ndị akụkụ be anyị na-akpọ ya iri ji, anyị nwa na-akpọkwa iri ji, mana asụọ n'olu anyị ma ebe anyị si. Ma anyị chọrọ ka ịgwatụ anyị gbasara mmemme a na-aga n'ụbọchị nke taata. Ndewo sir. Well, dịka esi wee kọwa m efe ahụ Chief Okechukwu, the President General of Ihiala, and dịka esi wee kwuo taa ka anyị na-eri ji be anyị. Ọ ememe a na-eme n'ala Igbo. Ọbụla dị iche iche na-eme ya ihe ha kwadoro ime nke ha nọ during this period. So taa ka anyị na-eme nke anyị n'Ihiala, and anyị na-eme ya ahọ niile, every year anyị na-eme ya. Ile anya around efu na Ihiala zuru ezu, igwe anyị nọ ndị ichie, ndị edu na other various chiefs anyị nwere n'Ihiala. I don't be represented. Ka ihe nwere ike ịgwa ndị Igbo gbasara mmemme a pụrụ iche, amana mmemme a pụrụ iche n'ala Igbo, onweghị mpara dị n'ala Igbo ya na-emefọ mmemme a na-eme n'ụbọchị taata. Ka ihe nwere ike ikwu na ọya bụ ihe jikọrọ Igbo ọnụ mere Igbo niile ji eme ụdị mmemme a n'ebe ụzọ dị iche iche. Ịma na ndị mbụ tụrụ olu si na Igbo na-asụ n'olu. Ihe a nwere meaning to different people iru ji. Na aba ọ na-awụ ihe ọmụba ama ji bụ nnukwu ihe ka ọ bụla.
mgbe ochie na be anyị onye zuo ohi ji a na-amapụ ya chụpụ ya n'obodo so ọ na-adị very symbolic na ndị be anyị nwere dịka ime ihe ọzọ mana sofaras ọwụ ji bụ kind of ihe jikọtara ndị na-akọ ji mgbe ochie na-abụ ndị a na-akpọ ndị nnukwu mmadụ ndị dị well dị so na ihe anyị na-eme na-enwe purpose ofu purpose ọ na-enwe bụ a na-eji oge a ndị nwe obodo ụmụafọ obodo a anọtazicha ọnụ and anọtazicha ọnụ a na-eji enwe some developmental projects a na ihe imeghe obodo a na-eji ya eme maka na onye ọbụla na-anọtazi ọnụ ile anya ahịa onwe onye bụ onye bụ ihe ala dị anọghị anyị zuru ezu so erie ji a obodo ewere ya nọkọ ọnụ lebakwana anya ihe ndị dịra adịsị n'obodo ahụ mmadụ ihe ha nwere ike ime mgbanwe ọnọdụ obodo a ka ọganihu ọnọdụ ihe a ọganihu. Ndewo sa Chukwu okike abịa ma mere amara n'ụbọchị nke tata ihe ala ezuo n'ikem mmemme a bụ mmemme akwadoro akwado maka ebe a ka a na-anọ ama odogwu enwere n'obodo ka ihe nwere ike ịgwa ndị si ụzọ ntị wee ebe nọnye n'ụbọchị nke tata ịfụ na mmemme a gara n'anya a na-asị na onye na-eje ihe na-amụta ihe n'ebe ọbụla ya na-eche ofe zụta ndị obodo ọzọ bịa ha fụ ka anyị si eme ya ọ ga-abụkwa ha laruo obe ha amara ka ha si eme nke ha ọzọ adị m chọọ na ha bịa ha ya amụta ya fụta anyị ha amụta ihe anyị na ruo onye na-ebuche bịakwa ya bịa ha bụ ndị na-asị ndị anyị onye nhazi nke mmemme ahụ malitere site n'ịkpọbata ndị echichi ọdịnala malite na ndị nze obo ndị eze udo ndị ogbuehi ndị ichie na ndị idu tutu o wee kpọbata Ọlụọha nke 17 nke Ihiala Igwe Thomas Obidiegwu. Idu mmiri mara ugo idu agada anyị fụrụ ụnụ ye dọkịta ye idu chukwu dị na ichie nne ichie na idu is already warming the canopy for your people.
bụkwa mmadụ dị oke mmanwụ n'ihe ala ezi udo gburugburu na agwa. Keep going. Ọlụ ọha ga-ekene kanopi niile wee bịazie bịa were ọnọdụ. Ọlụ ọha ihe ala. Anyị tụkwa mmadụ dịka Barrister Greg Okafor. N'ụbọchị ahụ ka Igwe Thomas Obidiegwu, Ọlụọha nke 17 nke Ihiala, na ndị echichi niile, ndị niile nchedo nke omenala nakwa ọdịnala nke Ihiala dị n'aka, na ndị otu nke ọchịchị eze dị n'aka, gosipụtara ịdị ukwuu nke ebube ọdịnala ha dịka ndị Igbo. Iri ji bụ otu n'ime ihe eji mara ndị Igbo na mbụ, ma karịsịa n'oge a nke ọgbara ọhụrụ a. Ọ bụ mmemme ọdịnala kachasị ada ụda n'ala Igbo niile. Ụfọdụ ndị na-akpọ ya ịwa ji, ụfọdụ na-akpọkwa ya ike ji, ebe ndị ọzọ dịka ndị Ihiala na-akpọ ya iri ji. Igbo bi ka anyị kenee Chineke mere ka anyị jiri nọdụ nga taa. Chineke anyị ekene gị, anyị si gị deme etu isi mee ka ihe anyị rụrụ taa ka o mee. Ewerela abụ ka afọ gị na isi ndị niile nọ nga chebe ha, dube ha, ezinụlọ ha, ikwu na ibe ha, ka etu ha siri rụta maka iri ji nke matara eme ya were bịawa ka anyị nọrọ elu. Chineke iji anyị nọrọ ha n'otu n'otu site n'afọ Kraịst onye nwe anyị. Ihe ọma bụ ihe jere akpọ ezinụlọ n'ihu site n'afọ Kraịst onye nwe anyị. Ụkwụ onye ọbụla jiri bịa nga nke o ji ejela aja aka ya mmaji site n'afọ Kraịst onye nwe anyị. Ka anyị taa na ọjị asị ndị Ihiala ọma, anyị taa ya asị ụmụnne, anyị taa ya asị ala udo, ka anyị taa ya asị udo na ịfụnanya Ihiala onye ọbụla. Biko nna, ụbọchị taa etu o siri mee ya ka o si edetu ahụ adịla ndụ anyị n'otu n'otu site n'afọ Kraịst onye nwe anyị. Udo dịrị unu. Ka o si na-adị, iri ji bụ naanị nnukwu mmemme eji mara ndị Igbo na mba Afrịka niile nakwa obodo ndị gbara ya gburugburu. Biko nabata na ya Ogbuagu and BJ, please do that. Right Honorable Midoma. Biko. Oya. Biko, anyị na-ekene ya. Ladies and gentlemen, come on, we'll launch it. Ladies and gentlemen. Iri ji Ihiala nke afọ a bụ ọpụrụ iche
n'ihi na ọtụtụ ndị a maara aha ha ụmụ amaala obodo Ihiala nakwa ụmụ Igbo sitere n'ọnụma n'obodo na ebo dị iche iche n'ala Igbo gbakọtara n'Ihiala n'ụbọchị ahụ n'ihi mmemme iri ji Ihiala nke afọ 2021. Who made enormous sacrifice to be with us today as we celebrate our new Yam Festival. The festival is a major part of our culture and the Ebleri Ihiala monarchy, which has lasted for over 700 years. I pray that God, a lover of good deeds, take you home safely and protect members of your family in Jesus' name. This year's celebration is a unique as it marks the beginning of some innovation programs and at the overall change in the attitude of our youth and young ones. We are launching today a serious campaign against drug and substance abuse, as well as cultism. We believe that unless a decisive step is taken to curtail this dangerous trend, we will lose our young ones to drugs and substance abuse. Also, worrisome is cultism and its ugly consequences. We are also determined to protect and sustain our cultural heritage. It is in this aspect that we have commenced a process of constructing an Ebleri museum and a monument, as well as permanent central place for all over Ihiala. I invite all of you to identify with this project, which I'm formally launching today. A committee will be set up soon for this. Let me once thank you all for identifying with our culture and tradition. Now, I most importantly thank the friends and well-wishers. Do please come again. It will always be our joy to host you. My gratitude goes to a member of this year organizing committee. They have done wonderful well and deserve commendation. The various donors to this project, thank you immensely. Long live your royal family. Long live Ihiala Ebleri. Long live Igbo nation and her culture. Long live Anambra State. Long live Federal Republic of Nigeria. Amen. Ọ na-ekwukwe mbọ ọ na-agba efu na ụmụaka na-aṅụ anwụrụ ike na mmanya na-aba n'anya na ndị nọ n'otu nzuzo na emere ha ka ha kwụsị ya. O wee na-asị na ndị niile bụ ndị kwadoro mmemme n'ụwa na ya na-ekene ha, ndị kwadoro ihe a na-eme n'ụbọchị nke taata na ya na-ekene ha. Wee na-asị ọhaneze niile bịara ebe a, unu nnọọ na mgbe unu ga-ana nke unu ga-eji na ga-aka nke unu ji wee bịa mma site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị na-aga n'iru oge ọgụ ọha na-abịa, biko kụpụrụ ya aka Eze Ọhafiseke. Ya wabụkwa the Deputy Chairman Anambra State Council of Traditional Rulers. Ife na ọkụ ya bụga abụgo nnukwu igwe anyị na-ekene gị. Ịsatọ Igbo dance. E nwekwara ịgba ufio nke ọ bụ naanị Igwe Thomas Obidiegwu. Ndị igwe ndị sonyere ya, ndị ogbuehi, ndị ichie na ndị idu gbara ya. Biko anyị na-ayọzi igwe mbọchị na igwe Nteke ka unu ga-asonyere igwe ibe unu. Ndị agbata ọha, ndị ogbuehi ga-ejekwa ije ime ụkwụ na n'ebe ahụ unu ga-agba unyo. Unu ncha niile ma eze ala o nwere onye arthritis na-eme n'ime unu, unu ncha niile dịkọta ndụ.
led by Ogbuehi Lazarus Ufomba. Ndi Ogbuehi Ezaladike Nanchanine. I believe no more on I try to see. Yes, Epuko Naire, Ilangi Funi, when Mado, Nikem, or the Nana de Alala. Oh, why have you been Ugola boko na bodi ke ogba na ndo ogbo na wo anga bu mbe ndo n'ihi na Igwe Thomas Obi dị egwu ọlụ ọha nke 17 nke Ihiala bụ eze ọra nke ụwa niile maara nke ọma. Ọtụtụ ndị eze na ndị sitere n'obodo dị iche iche dịka Iseke na Ihembosi bịakwara na mmemme ahụ. Ọtụtụ ndị ji aha otu ndọrọndọrọ ọchịchị dị iche iche azọ ọchịchị nke Anambra steeti bịakwara sonyere ndị Ihiala na mmemme ahụ. Mmadụ dịka Maazị Chukwuma Soludo nke APGA. Eji m afa few of us the privileged ọlụ ọha Igwe Thomas Obi dị egwu kpọpụtara anyị ka anyị hazie ihe nke anyị eme taa. Mma try na-asụ Ngili Igbo ọ ya aka mma ọ bụ na asụọ ya n'Igbo ka onye ọbụla aghọta, mana maka ndị onyonyo nnọkọta atakaghị m oyibo ka asụ dobro influence Igbo. I am here representing the privileged few of our people who were given a mandate by the All-Women Council to mobilize in the body
our friends and well-wishers to participate actively in this year's ERG New Yam Festival. Their presence here today is an eloquent testimony that we did our work well. However, the enthusiasm and excitement, the credit for the enthusiasm and excitement should go to our Lord. Because he has generated so much love in here. We love you so much. So the presence of our people here in high numbers is in solidarity with the Lord, who is greatly loved by our people. He equally gave us a second mandate. He told us that outside mobilizing people to attend this function, that he is deeply concerned by the poor state and the poor value system of our people. He asked us to begin a sensitization campaign to protect the activities of cultists and to stop the prevalence of drug and substance abuse. We are calling on everyone here, our friends and well-wishers, to identify with this lofty project of our Lord. 2 ideas, money, and any kind of support that will make it a success. Our Lord is also interested in concreting the right values of our people. In this respect, he has asked us to develop a template for the award of scholarships for brilliant but poor Ihiala sons and daughters up to the university level. He has instead an all-law award for excellence. Subsequently, all graduates with first-class degrees will be specially recognized by the all-law and in Ihiala during our yearly EDG festival. I call on our people to support this worthy dream and also to identify with obviously the most important and ambitious project of the kingdom, which is the launch of the 250 million naira Central Palace. In this palace, we will have a museum, we will have an office for the all world, and we will have a residential building. We will soon invite you for a luncheon, and this will be very, very soon. Divine, all this cannot be achieved without your support. The platform provides an ample opportunity for you all, including our friends, to identify with the project through donations or any form of support. We can't thank you enough for coming, because we know we are going to build a sustainable partnership with you. We love and cherish you, and we expect that now we will start these projects. Thank you very much. Just 1 second. Allah has demanded love. One, go to make sure that they want this occasion and to come well. That first mandate, I think, is a good success. A whole lot of people are here, and this is a testimony to the fact that our Lord is loved. And whatever project you are, now you are support. Go identify with us at this project. Project Echukunde Cultists. Project Equity Drug and Substance Abuse. And Project Hero, our Central Palace. And each change, it's never in select especially one can
to do that o wee sị na a ga-enwe scholarship for ndị be anyị na-enwe first class as from this year. And na ndị ogbenye niile nọ n'ịdị ala ihe nwere ego ha ga-eji eje akwụkwọ na a ga-emobilize ndị be anyị ndị nwere ego ga-enyere ha aka wee zụọ ha n'ụlọ akwụkwọ. Ihe abịa ọsọ m gọdụ ndị be anyị demeni o. Anyị si ka anyị bịa n'ụbọchị dị otu a ka anyị n'ụlọ n'ọrụ ya. Anyị na-ekele igwe ndị kabinet, ndị ichie, ndị echichi niile nke onye Chinyezelu. Omenala Elenje bụ nnukwu omenala n'ala Igbo. Obi dị m ụsọ otu obodo ọbụla si agbazi mbọ kịta na-eme ka bamekarịa ibefe anyị gbasara Awanji. Mụnwa na-ekwukwa si n'obodo ọbụla na-enwere omenala, mba ọbụla na-enwe omenala fa bụ ndị na-ana iyi. An Igbo must be proud of our tradition. Iwaji is one of them. Iwaji m na-ewukwa ewu n'ụwa niile. Unu jee nene YouTube ma ọ bụ Facebook, unu ga-afụ Awanji m na previous years. So I love tradition, I support tradition. Alụ anyị na-atụ taa bụ na gọọmenti ọbụla ga-abatanụ ga-abachapụla anya maka tradition. Otu Iwaji a ekwesịghị ike enwe ka esi eme the right policy ọ bụla a big cultural event na Anambra State. We must protect our tradition and we must protect it jealously. Ana m congratulate igwe na ndị ha ala maka omenala unu na-promote. Jidenu ka unu ji. We must protect it. And unu manife anọ n'enu ekete ụgwọ akpụ n'ọnụ oge ndọrọ ndọrọ. Dịka ọra nọ n'etiti unu ebe a sokwa azọ ọzịzọ gọvanọship. Anyị na-azọ na Zenith Labour Party. Zenith Labour Party bụ pati nke ikpeazụ na ballot paper echeli ezinụlọ. Ife a ga-emekịta bụ na a ga-arapụ ife dị na moto banye moto. Onye a na-eso ka a ga-ekwu maka ya ọ bụrụ ebe a na-aga. So anyị na-ekene unu wee na-asị unu anyị ka ga-abịachi ya mbọsị nta na anyị ga-achụ n'Owere Nchi. Anyị ga-echezili igwe ọjị ka ọ bụrụ omenala ka unu makwolo na mbụ one of you. Ndị igwe niile nọ na South here, South Senatorial Zone, kpọọ m mgbe na-etere aka na Ekwulọbịa wee chie m Ebube Mba. Ọrụ ka o si dị, igwe enyi wee menụ. By the single act, abụ m a member of every cabinet dị na South. So abịa m ebe a ka m soro igwe. And as a member of cabinet, abụ m onye ihe ala. Ọrịa, ọnwa efunu na-emelụ ndị otu unu chetakwa dịka ọra. Nwa unu nwoke nọ ebe abụọ bụ nwoke. Amakọ mpati ọ na-azọ na ya ọrịa ga-agwa unu mana unu nye ya ọkara, unu enyekwa m ọkara maka niile bụ ofu. Ị gara ekene m unu nke onye Chineze ekene dịla unu. Ihe ala m unu zon ụmụnụ na-ekpakwa unu gabanụ nke ahụ. Nana si na anyị na-azọ ọchịchị. Nwa bụ aka Chukwu a na-azọ ọchịchị. Ihe na-azọ bụ ọganiru. Ọganiru ndị Anambra, ịfụnanya ndị Anambra, ọdịmma ndị Anambra. Ihe m kwuru bụ ndị Anambra bidonu otu esi eme arọ ọbụla for 23 years anyị na-eme the same thing. Akọcha ndị nnukwu mmadụ anọchisi ebe niile a na-eme 23 years isi aja ya otu anyị dị. Mmasị ndị nnukwu mmadụ hapụzie n'ụmụnna nọ na Anambra steeti ha gwuo ihe anyị eji Anambra mee. Mụọ bụ n'afọ ụmụnna wee na-asịsị rapụzie n'ọkpara ụmụnna dị ike na-enene na mụ steeti gọọmenti ọ bụrụ nyasa
ndị lokal gọọmenti o nwere ife a na-eme ebe ahụ. Maji biko ndị kwadoro maka ji dị na ebe ọ dị ebe a weta na ihe eji esuru ji upo anyị na-eme ka anyị nabata the chairman of Ihiala local government in the person of engineer Jude Obi, unit commander Ihiala local government road safety. Emesịa enwe ibu ihu nke dị mgbe Ọlụọha nke 17 mesịrị ememe ịwa ji bụ nke o si na ya gọzie ọra mmadụ na ndị Igbo niile. O jikwa ohere ahụ gosi nguzosi ike ya n'ịhụ na obodo Ihiala bụ eji amaatụ na nchekwa, ezi obibi ndụ, mmepe, amụmamụ nka na ọrụ aka nakwazi ezi ọchịchị nke ọdịnala. Ọ bụla afọ ọmụ ya, ọ bụla obi ọmụ ya ka o jiri debe anyị ndụ, anyị ewere kọọ ọ dịgide na-ehu ya ahịhịa, na-emezi aka ji wee ruo ugbu anyị gwuputere ya. Chineke anyị dị ebube, onye anyị ndụ, anyị akọsi ya, gwupụta ya. Ọ ya ka anyị nọ n'ime ya taa. Ewerela asị Chineke onye oke ya deme ihe o mere na ndụ anyị. Ji nke 2023 a nke anyị na-awata, onye riri anyị, o ga-ewetara ya udo n'ezinụlọ, o ga-ewetara ya agamnihu n'ezinụlọ, abụbọ o ga-ewetara ihe ara ọdịmma onye ọbụla. Ewerela awa ji a n'afa Nna n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. President General Ihiala MC ọ na-achọ ịwa ji ọfụọ Chivoke Chukwu onye na-represent gọvanọ anyị bụ Honorable Commissioner for Information ya bịa ịwa ji n'afọ gọvanọ Sidon Adenoba. On our YG and Alpha Governor and all the government functionaries. Kowachara, I am President Ogwehu Fumba, President General Awana. Ndị Ihiala gosipụtakwara ngọzi Chineke nyere ha n'owuwe ihe ubi. Ha gosipụtakwara ịdị elu na ịdị ukwuu nke ocheeze na ọkwa ọchịchị nke onye eze ha site n'onyinye ukwuu dị iche iche dịka puku kwuru puku nke mkpokọta ji, ewu mara abụba na ọtụtụ onyinye ọzọ dị iche iche. Ejikwa egwu ọdịnala dị iche iche na ịgba egwu wee mee ka ụbọchị ahụ bụrụ ọdịiche. Iri ji bụ ọdịnala eji mara ndị Igbo n'ebe niile. Ọ bụkwa pụrụ iche na mmemme niile. Ọnwa onye ji ewepụ ya demeni. Thank you. Anyị na-ekele ndị ụmụ Ezogo. Biko dịka ndị ụmụ Ezogo na-apụ. Nzọbụ amamụ. Nnọọ o demeni. Ọlụ obi ha na-ekele. Arena, please. Umuzeluge.
Anyị soro da. Egozi unu. Oge egozi unu na abụ na nkwọ na ekele orie. Debedi. Ichie anyị na-asị unu nnọọ anyị fụrụ Ichie Ife bụ Ife anyị ekele Our sons and daughters in the diaspora, represented by Chief Akobi, Singapore. And the one horse. That is Afro. Yes. From Plateau State. By Tuesday, we are chairman of Tuesday, and we are chairman and two others who come to my house so that we discuss. Thank you very much. Thank you very much. God bless you all. Thank you. Martin's Parish is very much around with us here. Yes.
Maazị ndewo ịnọrọ anyị n'ụbọchị tata. Ebe anyị nọ n'ụbọchị tata bụ Ihiala. Anyị sị ka anyị kpọbata ndị Ihiala na onyonyo ejirimara ndị bụ Igbo. Na anyị gbara ụkwụ na obodo Ihiala tata wee fụ na nnukwute mmemme na-eme n'obodo nke a kpọrọ Ihiala. Tata ka Ihiala wara ji. Barrister nọ n'iru onyonyo ka ịkọwala ya onwe gị ma gwakwa anyị ihe mba ụwa kwesịrị ịmata na mmemme na-eme n'Ihiala n'ụbọchị nke tata. Ndewo. Daalụ my brother, afọ m bụ Barrister Emmanuel who are the Secretary General Ihiala Progress Union, IPU. Unu n'anya unu ga-abụ na ihe anyị na-emetụta taa bụ Elimji Ihiala n'afọ 2021. This Elimji I know a very significant event for ndị Igbo ọbụla all over the world, and Ihiala will today to the second Saturday September of 2021. Anyị kere Chineke ọrụ so efu ya bụ ihe gara ọfụma, so anyị kere Chineke gara ntị gara ọfụma. Maazị ndewo, Ihiala bụ oke mba, anyị lere anya fụ na Ihiala pụtara n'ikem n'ikem. Anyị ma na iri ji maọbụ ịwa ji bụ ihe ji wee mara ndị Igbo. Anyị chọrọ ka ịkọwara ndị Igbo ihe mere mmemme a jiri wee dị iche n'ala Igbo. Ihe ji wee dị iche n'ala Igbo bụ na anyị ma na ji bụ ochie omenala anyị si wee dị. Ji bụ ya bụ ọ bụ na esi ya n'oyibo the mainstay of the economy of ndị Igbo ọbụla. So mmemme na-emere ji bụ mmemme omenala na-abara ọbụla. A ga-akụsa ji, then oge ruo a ga-abụpụta ji n'ala. So ọ bụ na ezikwesị tụọ ya n'oyibo mmemme iri ji or ịwa ji bụ the end or the beginning of the harvesting season. Oge eji abụpụta ji n'ala. So mmemme a bụkwanị eme ekene Chineke otu esi wee mee ji ndị Igbo kụrụ ụba ndị Igbo a na-abanyekwu. That is the significance. Although I am these days now ji bụ the mainstay of the economy, but that significance of Jianwa being the mainstay of the economy of ndị Igbo mgbe ochie anyị ka na-eme ya. So not just ikene Chineke ka esi wee duo anyị ewere kọọ ọfụma. Bịakwa kịta ji ebunite anyị apụkwa ya ọfụma na enweghị nsogbu ọbụla. So that is the significance of this event n'ala Igbo. Engere m ntị mgbe a na-eme ihe nkọpụta na mmemme a site n'ọnụ Ọlụọha. Anụrụ m na unu were ikikere wee nyefee ụmụ okorobịa n'obodo a ka ha fụ na emegidere ihe dịka mpụ na izu ori na ịṅụ ọgwụ ike. Ka ihe bụ ebumnobi unu jiri wee kwado nkwado dị etu a n'ụbọchị nke tata? Ya ji kwado nkwado a bụ na ị na-anya kịta ịfụ na ọ bụrụ sọ na Ihiala n'obodo ọbụla emekọtakwuru sef abatagogo ala Igbo. Ị na-anya n'ala Igbo kịta ịfụ na anyị na-anụzi na ụmụazị na-eme ebe a na-akpọ cultism. Ọ bụrụ ihe ga na-ebute nsogbu n'obodo, and then na-anwụ ọgwụ ike a. So ụmụ ọgwụ ike a ị na-anya ịfụ na na-emebi ụmụazị, na-emebi ụmụ okorobịa anyị, ụmụ agbọghọbịa anyị. And ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ọ bụrụ na ndị oyibo esi na ha nwapụ the hope of the society, the hope of tomorrow. So ọ bụrụ na emebisie ha like that, ịma na-adị echi men ndị anyị ga-ahapụzi. So ihe anyị ji wee na-amụ ọkwa that ọgwụ ike na cultism a bụ ụmụ anyị wepụ aka na ya maka na ihe ọjọọ emere onye adị mma n'arụ. So that is why the theme of this year's New Yam Festival for our youth to abstain from ịṅụ ọgwụ ike. Uru a na-abara afa mana ife anyị ma bụ na the thing na-emebi ụmụazị. And then the second thing bụ ife a na-akpọ cultism. Agbara uru abara ndị Igbo ekwesịrị ịdịrị eme ụmụ ife a. Anyị were ọbụna ndị mba ndị ọzọ esi were n'oge ezi mana ndị Igbo anyị ọbara ma ndị Igbo as a very industrious people ndị na-agba mbọ. So ihe anyị ji the essence of this message bụ so that ka ha bụ ụmụ okorobịa ntị na ụmụ agbọghọbịa, so that ka ha wepụ aka ụmụ ife ọjọọ a ọgwụ ike na cultism, so that ka ha dịkwa n'echi anyị enwee hope for tomorrow, so that ụmụ anyị na-etolite ha na-etekwana over ya bụ na obodo na-aga n'iru. Ndewo Maazị Imela wee bịara anyị. Ihe anyị na-eme na-agbasa n'ikuku bụ ejirimara ndị bụ Igbo, maka na Igbo ma
etu ha si ebi Igbo ma etu ha si achị mana ọgbara ọfụ anụwa unu tiri aka unu achọpụtago na ọgbara ọfụ ị na-anya fụda na ihe eji wee kpọọ Igbo mba dị iche na mba niile bụ ihube isi ịtachido obi ịgba mbọ ndị gboo so na-akpa ego akpa mana ndị nke a na-achụzi ego achụ ị na-anya fụ na o nwere ihe dị iche maka ọchụ n'ike na ana n'ike o sokwa na ihe anyị na-ekwu n'ụbọchị a na nwatakịrị ya amụ ihe ọgwụ ike ya eme ya na-arụ jee buru tii n'ọnụ ọ pụtazi ọkpọba nne ya nwanne ya nwaanyị masị m ka m kene ndị ihe ala etu ha si wee wepụta atụmatụ dị etu a n'ụbọchị nke taata ịfụ na ha kwagburu ihe ọjọọ maka na oge gboo bụ onye na-ezu ori asị ga-esikwa n'ụzọ ebe o si wee pụta wee gaa mana ị na-anya na ọgba ọfụ a na-abazi ya afa na ihe ejirimara ndị Igbo na-agbasa na ikuku bụ ka anyị mee ka Igbo mara na o nwere ihe dị iche n'ebe ha nọ na ndị mba ọzọ bi anyị n'akụkụ ndewo maazị wee bịara anyị n'ọnọdụ taa ndewo